were nnọọ ntị ṅụ gwumi ya n'ọnụ ma ewere ka gwuo na ntị n'ihi na ihe ikwu na-amaghị ibezi ya. Ana m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon, nwa agbọghọbịa, na mbiko gbatara ya ose enyemaka, werekwa akụkọ na ugbotere ya ụmụnne ya anụ ihe ha ga-agwa ya. Sie nne m gaa n'ihu ya so ote na ya na-akụrụ m ihe n'ugbu ene na ya dị 25 years old, na ya lụrụ di mgbe ya dị 19, na ya ejikwa na ụmụ abụọ. Ya gaa n'ihu sị m na mgbe di ya bịara bịa ịlụ ya na ọ bịara dịka onye ji ọgwụ, dịka onye ji vudu, na ihe ọ kwụrụ n'isi ya kpọghị na 5,000 naira na 60 naira, 1 crate of malt and 1 crate of mineral only. Bịa na-emedị ihe nọ na list ndị obodo mere, gwuru ya ka mgbe egbe bịara bịa buru nwa sheshe larie ya laruo bido suffer our family. This young man otume ma mma ya ụmụnne onye ihe onye azụ ha anaghị ekwe ya na ya ṅụrụ mmiri tosi iko ha so demegenu denwe iko nga ya edenwe n'elu ha so megenu. A young girl lụrụ di ọhụrụ 19 years, ọ gịnị ka ya makwa na ebe ha na-akwagharị ya ote ihe ha si eme ya eme, otebe ha si ya nọrọ ya nọ. Otu a ka o megidere ihe agagide. Di ya tọkwara na ya shi, di ya gwara dat na ya nwere tipa na-ebu aja, na ya na-eji eburu ndị mmadụ aja, mana ọ ka ya lụchara ya na ya bụ ebiri ka ọ matara na ihe ọwụ kọndọktọ na-eso ndị nwere tipa na onwe dị hụta ya ma ọ fọzikwa tipa. Ya wee one of those things ya na di ya ebiri. Na di ya ebido ime yahoo, anyị ga na ọrụ yahoo na ọwa ebe ka ya hụbere na ọ gụrụ na-atụ oyi. Onwe ndị ọja butere n'ịntanetị, o bido pụọ ya si ya bịa bịa kwuwere ha na-agwa ihe ya ga-ekwu, ya ajụ ọ ga-egbuge ire ya nọ na dosha. To the extent of someone bought na one white guy like that. So the thing was so bad then. Na-asị ya gba ọtọ na nke ya gbara ka ha chọrọ ịhụ ya. Di ya kpọrọ ya ga-ekọla gị ọnụ n'ala mgbe ya jụrụ na enweghị ga-eme ka ya gba ọtọ na gịnị ọ sị ya gba ha fon na ọnụ ngwa gba ọtọ. Elega anya arị nga egbuo ya, ya ka nọ n'elu ya nweta ha otu onye isi ojii nọ Germany si ya ngwa na ya nwetala another catch, ya ngwa bịa kwuwere onye ke ya ebido kwuwekwere onye ka ahụ na-asụsọ English ya na-asụkwana nga ya gbara mụta ọsụgide English all of a sudden o bido sụọ broken pidgin English. Ya sị nọ na asụ yes na ya wụ onye Nigeria, mana o tele ya gbagotere na ya wụ onye Nigeria, na ya wụ onye Urobo Delta to be precise. Ya na ya bụ ebido sụwazie pidgin English. Ọ ya ka chat ya na this particular guy nọ Germany bịara dizie deeper than ndị ọzọ. Onye nke a na-enyezi attention more than ndị ọzọ. Ya na di ekputekpiri ya focus on this particular one. Ka aha this man abịa ka onye data na-abịa open nwezie up dịwazie deep with ihe ya na ya bụ na-eme, na-agwa ya ihe ọbụla mere ọbịa kore. Di ya efilie na the young man love ole gwabazie esi ngworo ole mgbe a ga-ana ya ego na ngwa ya na nwe ga ajụ na ya agaghị ana ya ego not after ihe dị n'ọgwọrọ ya. Na this guy no trust or confide in her. Na ọ gwacha ya problem ya ndị a ya hapụ ya nwapụta bịa na nwa ya ego na ọ nwere to yiri na ya ga-enweghị obi na ya ego. Ọ sị ha egburi di ya egbuge dotia ya ya ekpechirikwe ya ga ana ya ego na nwa mba nọ mza na m yahoo nu ihe niile no di ya meke na ọ kwa sim card ya nwa ka o ji na-eme, na ọ wụ sim card ya ka o ji emege ihe niile a chat ka na ndị a niile ya na ha godoge na of which enwe ihe gara wrong atrakwa na ọ ya nwa ka a ga-abịa iburu. Ọ ya ka emegidere yahoo efelo ọwọkọ n'ogbe ego apụtakwa. Ọ tọtụrụ fon ya nụ ntara gbara gawa Lagos hapụga ya na ụmụ ya abụọ. Ya na ọkwa na-ama na-eji agụgọ ha ahụ erie ya na-achọkwa ụzọ ya. Ọ nọrọ na Lagos nụ ntara kpee na fon na ya gbaga pikeke high purchase na mgbe ya gbagotewa Lagos ya were oso were ije fekwuru ya na Lagos thinking that ụtọ gbawara na keke na o nwetawele ego. Ya gbara gawa Lagos rute Lagos si mba hụ a lot of opportunities. Ya ebido menwe ventilated wivon were ha na-arụ wig na ihe ya na-arụ ya arụcha na aka ọrụ ya mara mma. Customers eturu ya bịa ụzọ emepe ego abatawa na-abata keke nụ ntara di ya so gbaga high purchase na ihe ore count o mere for only 2 months na ozie nwa na-akwụ 25,000 naira every Monday. Na any day ya na-akwụ ọ ga-aga keke ahụ ya ekwechiri prọs ụkwụ n'ụlọ ndị nwe keke eburu ya nwa gara agbara ha gbagawa n'ihi na ya etiwela ego etige ha eburu keke ahụ ego niile etiri ala
ya gakwa ga akwụ ụgwọ bupụta ha kwa ote ka ya kwụgidere ụgwọ kwụọ 1.7 million naira gbazuo keke. The day ha gara ibu keke nwoke nwe keke ekpechiri na o ji ya 150,000 naira ya ele onwe ya eji 50,000 naira ya bororo mmadụ 100,000 naira mezuo were kwụọ ụtọpụ nwoke nụtara ereliziere ha keke ya ebido gbawa obiọma kpa ya fesizie ọrụ wivon ya nọ ya ọ na-awụ ya nụta ego ya ewege na keke ugbu a na-akwụzuola keke awụrụla ke ha ka ya enwezi ohere were zụọ ego. Di ya ngwanụ bido gbawa keke ebe keke awụrụla ke ihe ọzọ ya nụrụ bụrụ keke ya nụtara ga-ere ya 250,000 naira shekwuo ya egbe ya sị gịnị keke ọ gbara ha purchase gba 1.7 million ka o rere 250,000 naira na ngwanụ nsogbu anọ na onye ya 150,000 ya bitere mmadụ. Di ya sị na ihe ya ga-enye na 100,000 na ya mote 50,000 chiri bịa o were 100,000 naira kpọ enye ya were ga kwụghachi onye ya bitere ka efere afọ obido ịgba Baba Ijebu na-agba lodo agba bet naira bet ihe niile bụ bet na ọbanta na ebetụrụ gbago ya ebetụrụ gbada ego nwetaka isi apụta ya na-emerekwa nwa biznes ya na-eritewadogodo ka ewuri for 6 months 1 naira ejizi ọ gbọtụrụ ozi n'ụlọ ya ga-enye ya ọ ga-eri ya na-ahọzụlụkwanụ enweta ego o ruo after 6 months ya si yes na ego abatala ya ka ya elegide obi ekwe ya ga mepere ya POS business ya kwọrọ ya bọọdụ were charging port install there nke ga-awụ na ya na-eme POS ya na-achajiri ndị mmadụ fon anara ha ego ya rụọrọ ya kọntena mere ya biznes mepere na nye 500,000 naira ọ ga-ere ọ ga-eji erepụta ọ ga-eji emenụ POS na nwanyị mba nọmza na di ya gbarie dị money mkpọkọrọrọ m nọ steji n'ugbo ka ya nọ ya ga kpụrụ nwanne ya nwaanyị te ntakịrị ya na ya nọrọ ọwote ka ya ha niile nụzi nri ya akpaga enwe mgbe ya bụtara ihe ọ nụzi ewuchi ihe ọnọkọta ya kwa ihe ọ na-ata ga-etizi ya doro ego ala fiam oburu ga-agba bebujedu ọ ya ka o ruru nwanne ya nwaanyị nụtara asị ya chọwala ịla gbawa na ihe mere na ya eji chọọ ịlawo na di ya a na-ekwe ehi ụra na ọ kpala ya aka wakpe nara ihe n'ike ugboro 4 na ya ga-edili ihe na ya alawala ya etinye sị nọkwale mgbe ka ebido nwanne ya na-ebe na ya alagalaga ya jụwa di ya sị ihe nwanne kwugonụgakwa di ya sị nọkwa na ele ihe omini na ọ naanị ugboro 3 ka ya ga-echetali na ya na ọkwa na ụlọ ọhịa jikwa n'ụwa ya na na-eme n'obi ọma na ya na-esisi ọsị gịnị na ọsị gịnị kịrị ka ọkọga isi agba ya tem nwanne ya nwaanyị ala ya ejiri n'ọwa ya buo akpa ya si n'ụlọ ahụ pụọ kpọrọ ụmụ ya abụọ pụọ for 2 years ọjụụ ha ese ote ha shiri gị ọjụụ ha ote ha ya na ụmụ ya shi eme gị ka ahụ eburuga ya nụrụ na ahụ ọzọlọ now because of sim card ahụ nọ n'oji emege yahoo that time ya sim card ejiri mepe BVN were ya mepe NIN ya ga welcome the line back ọ ya ka e welcome line nọ ntara na ihe use line ahụ naanị 2 weeks international number kpọọ ya pick ọ bụrụ nwata nwokorobịa onye Urobon ntụ onye Germany ka ebi Germany kpọwa ya jụwa ya sọ gịnị ka ya mere nele ihe nọmba ejiri ọ na-agaghị ọjọọ ụkwụ n'ọkụ n'ogene sound wa worried sound wa emotional sound wa ya elege bido kọwara ya ije ọwa ya si ya na elekwe ihe megana ya ekpucha gwazie the young man the truth na mgbe ya na ya na-abụọ na chat na ya na-chat with him because di ya si ya chat na ọ di ya hụkwara na ya di ya chuzuru ya nwa di ya bidoro connect wa na ọ dị ihe ndị adị na ya na ya na chat na ọ dị ya na-agwa ya na ọ dị ya ji arụga ọrụ yahoo the young man ewe iwe sị child dey disappointed ma mechaa jụwazie ese ngwanụ nsogbu anọ na ya na ihe okwuru elekwana ebe ya na ụmụaka na ugbu a ya gwa ya ebe ya na ụmụ ya takoro ebe ya na ya ụmụ ya nọ na-amaneji obidokwe na-send help na-show concern o ruo 2024 ọ lọta ya ga-welcome ya na airport ya na ya bụ ahụ after some time n'ije ahụ nọ n'ụlọ last year o propose marriage gbagha ring propose marriage na ya dị serious na ya chọrọ ịlụ ya ekwerekwenụ nabata ring nọ na stage n'ugbo ka nọ di ya na ya na-akpụbe na phone kemgbe 2 years ụmụ ya na ụmụaka orige na ọ chọghị ịma ọ send kpewazie ya na ya chọziri ka ya na ya bụ reconcile ka ha bịaghachi back together ya gwa ya na ya chọzi di ya na-agwa ya na gịnị ka ọ na-akọ na ya chọziri na ya na-aka emezie na ya na-achọ ịbịaghachi back to that marriage ọ ga-eme ite mpa ya jụ ya na mpa ya nwenwezie exchange of words to the extent of mpa ya ọgụ ya na mpa ya ọgụ ba mpa ya ọgụ wa obere ihe mpa ya gwawa ya site na ya nwa gaghachi back to that man that young man ya disown onye na ọwụhụ obere okwu ọwụhụ obere ihe na ebe a ka okwu nọ ugbu a na ọhịkwana ihe eji sị ka ya kọsatụrụ m na ya amakwana ihe ya ga-agwa ụmụ ya ma ọ na ha eto bịa kọwara ha akụkọ broken home asịkwa broken home asị
nye ken ugbe nene enyekwerele ni aka not the serious o propose le marriage yekwere ya dey confused na nwa mba no na mbiko na ole ihe nwatare gwa na mboto ụkarị mbụ ụwa ihe na mmana mekwekwele kwucha m si nwanne m nwa ya se nwaanyị ọma ya se ọwụhụ fort na nne na nna kere ngodi at the age of 19 ọwụ fort na ị nabatara di ngo support ya severally ụfọdụ ga-asị iri ihu ụfọdụ ga-asị nọkwa mgbakwa ihe mana nwaanyị mana ihe nnọọ di ya nna ụmụ ya enwe ihe nwoke mere nwunye dị too much enwe ihe nwaanyị mere di ya dị too much kama onye ka a na-emere now ihe mere no emene ebe m kelere Chineke wụ ịwa an industrious woman hard working woman for that matter aka na wawara awara ịgbashiri ike nwaanyị ị ga-azụli ụmụ of course ishiri ike now listen to me nwoke urobo onye data to reconnect with you ọ bụrụ na ị gwaghị ya ihe dị ngo jiri ngome na o ji ngomere nwa tissue paper o ji ahịọchaga nwa election in the name of yahoo yahoo ọ bụrụ na ị kọrọ ha that part ọ gara dị different ị gara wụ nwaanyị lụrụ di ma ọ daba ya pụta mana ịgba ashịrị rute to the extent ịgwa ya na di ngo ji arụ ọrụ yahoo kọrọ ya ihe niile di ngo ji na-eme ya bịa hụ dị serious chọzie ịlụ elo ama m makwa ihe na-abanye n'ime ya ọwụ love you have to be very, the danger the risk karịrị ihe a na-ahụ anya ihe o gosiri wụ na ịma ọrụ ka ahụ ma lụọ ọṅụ were marriage lụbata ṅụ ọ ga-efinish ihe dị ṅụ bidoro ya nwa mkpụrụ nga ala bekee ụdị onye nwere ike isizi dọkụmentị gị ọ ga na-anara ndị ọcha ego ị nidizi ịnọ na Naịjirịa na-agbara ha ọtọ ọ ga na-anara ha ego debe ṅụ na one room ha na-abịa dị abịa ebi ṅụ ọhụ ha tacha ṅụ gbachaa n'igwe ha bịa kwụọ ya ụgwọ ihe ọ ga-eji ṅụ arụ ọrụ ka ọ ga-efinish work and nwe ahụ ị ga-eji asị mba ọ gaghị ara ya he propose that thing to you because he used to it nwanne ṅụ nwoke onye Igbo ibe ṅụ alụọla ṅụ were ṅụ mee ya how much more ya nwa ihe ọ ga-eme ṅụwụ ọ ga-eji na-efinish ọrụ so ụzọ anụ ha ebe ahụ biko and ihe ọbụla gị na ya bụ na-eme ị dị only 25 years ị ka nwere time with 2 kids gbashi ike is not like ịchọgo onye na-arịọta ego iji enye ụmụ nri ịgbashiri ike nwaanyị raise them then abịa na ka ịdịṅụ ị ga-achọ ebe ahụ wụ igwu olulu ọnwụ ma ihe na-azụ mmadụ igwuru onwe na olulu ebe a mpa nkwa ka m kwa ga-egaghachi ebe ahụ ihe ga-eme na ị ga-alaịkịcha ya ebe ahụ nke ahụ ga-awụ your end ụzọ anọtụdụ ha ebe ahụ ma otu for 2 years ahụ ị nọjụ ha esomọtụ n'ishibiri ọmụvole on ihe o mege na-awụ because o yori na ya o chetara that na ọ bụrụ na gị nọ n'ike at least ọtọ ọbụla o shiri gaa hapụ ya atawa ahụhụ na gụnwa nwaanyị ebe ebe akọwa akụkọ broken home which broken home ọ ga-akwụ ụgwọ skuul ụmụ gị broken home ọ ga-enye ụmụ gị nri broken home ọ ga-enye gị joy peace ị na-achọ na marriage ị chọghị ma ya ticha akọrọ m akụkọ broken home enwere marriage wu mistake yours is one of them biko ihe ga-akọ akụkọ ya wụ that particular that 5,000 naira na 60 naira 1 crate of malt 1 crate of mineral unu kawa ahụ return end that marriage free yourself a better person will come onye ọzọ ga-abịa Chineke ga-arụpụtara onye ọzọ dị young just 25 years old hard working na-ele ma ihe ị kwesịrị ime mgbe ị kwesịrị ime supportive ewu substance nwaanyị dịka gị ka a na-achọ adọ ama makwa ihe makwa ma makwa dịka mmadụ ewu ịdị supportive iwu ihe a na-achọ na nwaanyị mana unfortunately ihe amaghị nwakarị so biko nne wepụcha obi ebe mmadụ abụọ ahụ nọ forget ha block ọha entirely face ụmụ raise ụmụ now ka ha galiteta isi so that enweta isi nweta onwe na another relationship gị nye that relationship time and attention ka ọ ga-adịzi ka mgbe ịkpọ ụmụaka gị ime ruru ụmụaka na-agaje no ụmụnwa galiteta isi face focus on now menwe ihe na-eme build yourself establish yourself ị ga-ahụ Chineke ga-agosi nweta ezigbo nwoke pụrụ iche mgbe m gwacha ya sị nwoke na ọ naghị m kwuru na ka orobo na ọtọgakwa yujo somehow na ya ga-blọk nọmba ya ụgbọelu then ka ezie na ya ga-blọk kwa ya na ihe mpa ya kwukwere na ugbu a ka ya hụrụ how deep ọ dị ụmụnne m ọsọ moto wara ya ọ enwekwa ihe ụnụ ga-agwa ya ụnụ gwakwa ya ihe ọzọ m chọrọ ịtụkwasị ya wụ ewu nne ewu nna nọ nga na-ele m there is time for everything in everybody's life nwa 19 years kwesịrị ịnọ na school ma ọ nọ na school ọ nọ ebe
ọrụ gị ọrụ nwa aka ọrụ build godo onwe ya establish to 19 dị too young enwụrụ nwụgara nwoke dịka ụmụ nwoke enweghị now ị nọrọ na nga lugbo ene this type of man this young lady lụga zuzugo ihe a niile ọ nwa mmadụ ị ga-ajụ madam ele nwa ya silekwe complete kpampu ka nwaanyị be m kpọga nwa ya nwoke lee ihe mmadụ reziri denwere mmadụ ibe ya ọ nọkwa na nwaanyị ma ọtụ ishi azụ ụmụ ma ọ dịka value eti ha n'ime ụmụnne m ọgọ ha nọ na enwekwa ihe ụnụ ga-atụkwasị nwanne anyị nwa akwụkwọ gọọmenti ọnụ ụnụ atụkwasịrị ya n'udo dịrị ọnụ